ọma ndị ọma ụbọchị ụka ọma ya na iste ọma ada m nwaanyị dị afọ 15 ọ si ka o zie unu ozi geenụ ntị. Ndewonu ndị Igbo be anyị, ụbọchị iste ọma. Tata anyị jere ụka ụtụtụ, anyị natara n'ehihie. Anyị ebidola ive ista anyị shiri. Mụ na mama m nyere anụ ọkụkọ na oven. Anyị nyere ọpọ obere. Nye na anyị shiri over ahụ. Anyị jiri ive rinne wee shie St. Leaf. Nye na anụ tọki, nye na magi inji wee season ya. Ihe bụ rice anyị eri n'ehihie. Anyị pụta ụmụazị anyị na-eri rice nye na akwụkwọ nri anyị shiri eshi. Ada m nwaanyị na-akọwara unu ihe yeso ada ka ime Ọ dị mma. wow ikenekwe ndị Igbo. Ọkwanya nwachiche ụmụ ire unu abụrụ ya ihe nwa bụ jollof rice mana akwụkwọ nri juru ya. So abịazi m si anya na-ewepụta nri ka nna abịa o wee wepụtacha enyi na-abịakwa nne ị ga-elikwa. Anyị niile ya eri. Emechaa mpụta ụmụazị anyị niile abịa anyị liko ire as family maka na mbọchị tata bụ Easter anyị niile ya nọrọ together wee na-eri ire wee na nwa nwere. Anyị niile ya eri beans with over akwụ nye na rice. Anyị na-enye mama m shiri beans rinne. O shiri maka na mama m na like nri beans. O shiri ebe paakụọ n'ime friji. Obinna bere nyere ya aka. Yes, ihe dị mmadụ nne maka ana m like ya nye na plantain. Ọkwa nje ya megoro plantain na beans ọ nara adị mma. Nye na ụnyaa anyị shiri over akwụ. Anyị shiri over onugbu. Mụ na mama m bịa n'usoro anyị rie ire mbọchị tata. Ndewonu. Ka emesịa no. Daalụ na ebe ị nọ na sụọlụ nwa gị Igbo ma bụkwa anya afọ Igbo nye na anyị akara ịfụnanya ma kesakwa anyị. Ọ bụ na mba United Kingdom ka anyị si na-ewetara unu ozi ọma. Ndewonu.